obodo. Uje ara atụ gị nwanne echekwa nne nwaanyị ya tie enyi ya. Abụrụ m na nwanne gị nwaanyị. Nye ya n'iru ọfụma. Obodo. Nwanne. Taa bụ mkpekọrọ asị eti nwa ihe. Nsị gịnị? Taa bụrụ first and last. Ihe metụ ya ka ege. Si mmiri fọ ịsa ka m n'ụlọ ya ba. Thank you, sir. Wait, the bank can work. How can I work and get it? All the number I got here, one day. If one nigga want ya, of course, so street you also. You call your mark and go here, and cook what you get that one, so you can't call you now. याद है मुझको तूने कहा था. A few moments later. Anya mire juwanu manya chupu inazikuome.